Chai, o furu nwatakịrị ihe ka afọ akwara ngwongwo ya lawa. N'ime afọ a, anyị ewerela anya anyị hụ ntị anyị bịa ghọta ihe okwu a ị ga-ahụ nke torobịa ti pụtara. Ahụ erela onye ọbụla ọkụ, ma onye ukwu ma onye nta anụla ụda ya. Leenụ ka obodo dowere ihu, jakashie eze ka ewu ajụrụ ajụ. Akpa rice dị oke ọnụ, onye weli iwe. Onye we iwe ụwa aka ya njọ, onye weli iwe. Ọnụ ahịa mmanụ petrol dị oke ọnụ, dịrị ụkọ, onye weli iwe. Ọkụkọ dị oke ọnụ, onye weli iwe. Ọnụ ego eji eme njem dị oke ọnụ, onye weli iwe. Obodo nọ n'ọgba aghara, onye weli iwe. Ndụ onye ọbụla dị ya n'aka, onye weli iwe. Ọnọdụ nchekwa na-agba anya mmiri, onye weli iwe. Ịdị ndụ dị oke ọnụ, onye weli iwe. Ịchị ọchị adịrị oke ọnụ, onye weli iwe. Iche echiche dịkwa oke ọnụ, onye weli iwe. Onye we iwe ụwa aka ya njọ, onye weli iwe. Onye ọbụla kọwaa ihe o ji anya ya hụ n'afọ a, chi ga-eji ma bọọ. N'ime ihe ndị a niile, chi gị hụrụ gị n'anya. Afọ ezuola ịkụziri mmadụ ihe niile dị na ndụ a. Chai, ebe anyị ka dị nke bụ ndụ, Disemba anaghị agwụ agwụ. Ole onye hụrụ ya jide, ole onye nwere ya nyetụ ibe ya. Ole nyere gị, ga-ekele onye nyere gị. Obodo bụ igwe, ọ tụọla ma oke ma ngwere n'ọnụ. Anya ruo gị ala n'oge a, tinyetụrụ ụwa obi ụtọ. Ịlarụ ụlọ, kelee ndị ụlọ. Ebe anyị ka dị ndụ ruo taa, anyị ka nwekwara ezigbo olileanya. Ya gazie o. Ndewonu. Abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Na dono mma o.